Hello, beautiful people, lovers of good things, lovers of goodwill all over the globe. I bring greetings from a grateful heart. Good morning, good afternoon, and good evening, depending on your time zone. Thank you so dearly for always supporting this platform. I really do appreciate. In case you are hearing our voice for the first time, or you are coming across us for the first time, we still remain your one and only Progress News, giving it to you back to back. Remember, in this platform, we react to all videos, and your opinion is highly needed. So sit back, watch this video, and Hola, BIAFRANS. This is an important message for all of you, all Biafran warriors, and all IPOB media warriors, who is expecting me to attack Simon Ekpa. Let me make it clear here. If I am the last person that should attack Simon Ekpa for Biafra to be declared, I am making it categorically clear here that I did not see Simon Ekpa in my battleground. And if my attack is what you people are waiting, or what Chukwuka Abiyama is waiting for him to give us Biafra, if my attack is what Amadi Oha or whoever that is going to give us Biafra is waiting, that I have to attack Simon Ekpa, then Biafra will be declared. Let me say it again. You have to wait for eternity. You have to wait for Fulanis to conquer you. I will not attack Simon Ekpa without any reason. I am not ready to do so, and I am not even thinking of doing it. I can't just come up and attack Simon Ekpa just to satisfy you. I cannot attack Simon Ekpa for your own satisfaction. This message is to whom it may concern. I make it open again. I refuse to attack Simon Ekpa. That's why I left the struggle. I left IPOB leadership as a comrade. Then I came online. I make open message. Stop this war against yourself. War against yourself cannot give you Biafra. Rather, you are creating an expressway for the enemies to drive through. When you kill yourself, then it is for the advantage of the enemies, the advantage of the Fulanis. But if you people are waiting for me to attack Simon Ekpa, to declare my innocency in this Biafran struggle, you have to wait for eternity, because I'm not ready to do so. Simon Ekpa has not done anything wrong. And anyone who asks, what has Simon Ekpa done against you? You people will collide to fight against that person. But if my attack on Simon Ekpa will give you Biafra, you have to wait for eternity, for the next 100 years, until I see a reason to do that. Simon Ekpa has exposed his best friend, Ikekweremadu. It is enough evidence for you people to know how serious he is in Biafran restoration under the leadership of Mazi Nnamdi Kanu. Simon Ekpa is a servant under Mazi Nnamdi Kanu. Simon Ekpa wished Nnamdi Kanu to be released today, not tomorrow. Simon Ekpa need Biafra to be restored. And Simon Ekpa wants Biafra to be governed with justice, equity, and fairness. That is what I see in him.
and I didn't see any other thing contrary. But if you want me to go contrary to what I am telling you now, you are making a great mistake, because I am not going to do it. If my attack on Simon Ekpa will declare Biafra tomorrow, I am not ready to do it. I am ready to starve you people till death, because I can't attack Simon Ekpa because you people wanted me to. That is not how I plan, and that is not how I come on this journey. I will not attack Simon. I have never attacked Nnamdi Kanu. All the attacks Simon is receiving today, Nnamdi Kanu has received the same. But the worst part of it is that the people who fought this war with us under the leadership of Mazen Nnamdi Kanu are the same people fighting the same man who is fighting with us. So, for this reason, I made it open. You will wait for eternity to see my attack on Simon Ekpa. I will not do it. I am ready to give up Biafran struggle in exchange of not attacking Simon. Neither am I giving up Biafran struggle because you want me to attack Simon. I know why I joined the Biafran struggle, because the spirit is in me. That's why. It is not fun. What we are doing is not fun. Nobody is happy in what is going on. But again, if my attack on Simon Ekpa will satisfy you, you will remain unsatisfied. All hail Biafra, free Mazen Nnamdi Kanu, and let Simon Ekpa be. Biko ọrụ obodo na-ege ntị, ebe anyị nọ kịta anụnwa bụ na Okuzu Junction, ya by opposite local filling station. Ebe a ndị keke na ndị moto ma ndị ọkada na-esikarị agbada Okuzu Junction, ebe a ndị Navy na-anọ. Amara m ihe a na-akpọ junction a, mana right directly opposite local filling station. Ịna-anya ya focus ka ndị keke si abịa. So this particular junction bụ a very busy junction, Ndị mmadụ na-aga, ụmụaka na-aga, ndị okenye na-aga, ndị keke, ndị ọkada, moto dị iche iche na-aga. Mana o nwe something mfụlụ ebe agbagwoju m anya. Ọ bụ na ị na-anya ọfụma, ị ga-afụ nnukwu pole electric, high tension pole electric. The thing the camera moto suka play ka ogene ina anya ifu na onwe ozi ihe ji ya. The thing na draw na chacha enwero any foundation ji eno ina anya ifu ofuma ana ma try ka mama meseti ya onwere ihe ji destiny odoro na ana. The thing just hang ya n'enu ana. So the only thing ji akita anwa bụ wires dị n'enu. Wires dị n'enu bụ ife ji ya. When see that na anya wa bụ na the thing bụ a very big disaster ka the thing ga-abụ. Ma ọ bụ na ọkụ dị, ọ bụ na onwe ka distance wa daa, ndị oyi egbu ya aka nkụ, anyị enwe too many casualty, and Okuzu ama like ya. So biko amara m ndị ọ dị n'aka, amara m ndị pole a dị n'aka, ndị ọ bụ ọlụfa, mana biko ana m ayọ Anambra Okuzu, biko onye ọbụla ọ dị n'aka, biko no, this is my only way of creating awareness. Onye ọbụla this place dị n'aka, ndị ọbụla ọ bụ ọlụfa, ka ha gbaa mbọ fu biko na onwe ife ha menwule ebe a. Ina anya like I said before, ọ bụ a very busy road. Ọ fekari na ebe a 2 minutes ka moto daga n'ụzọ. It is difficult. Ndị mmadụ na-aga, ndị nne nwaanyị, ụmụaka anyị, ụmụ obele ụmụazị na-aga ebe a, ndị okenye anyị si ebe a gafe. Just by exactly ebe a onye fọkọnaiza na-alụ ọrụ. Onwe onye fọkọnaiza na-alụ ọrụ ebe a, nye nwere onwe echikwa obi n'aka, mana okekwa n'ife nwoke mmadụ ya eme. Ka m mee ya obele interview. Nna biko ka afa gị? Ugochukwu, who wanna look for organizer ebe a? How long ago you go here? 7 years. Ebe 7 years. In wiki kọwala anyị anụ nwa mee na pole a, nwe ife malụ maka ya, otu aka ọ dị mgbe ị bịa. Otu aka ọ dị, ị na-anya onwe ebe pole a dị kwụfe ebe 2 dị na. So ebe ahụ ga dị pole dị. After one certain Sunday like that, I put up on a pole adago. Oh, it's a kanjuazi.
wee sị m nọ moto jamụrụ the pole na ime anyasị so and anya flood the moto. oke moto jamụrụ ya n'ime anyasị ngụnwa nọrọ mgbe o mere ịpụtazi n'ụtụtụ ọ bụ na omego ọkwa ịma na ebe anyị nọ kịta na ọ dị very risk ebe anyị nọ kịta dị very risk biko ihe a na-eme ọ bụrụ ọlụ m mana this is obodo anyị ncha bụ ndị Anambra this is the little I can do ka ndị ọ dị n'aka nwee ike ịnụ onu anyị ụwa kịta bụ ụwa soshal midia amarọ m onye ọ dị n'aka mana m na-epost ihe a na Facebook biko na-ewutena gị onye ọbụla ọ dị n'aka ị na-anya ifu ebe nwa amadi a na-alụ ọlụ fọkụnaiza ị na-anya ifu gasịa meshin ya ebe a ka ọ na-achọ efenye na ndị bie na-eli na gasịa taya pakịla ebe a then ifu na ọ nọ directly under the pole ọ nọ directly under this pole the young man adịrọ safe at all biko ndị ebe a dị n'aka ka anyị mara na ife a ga-eme ya Chineke gozie onye ọbụla na-ege m ntị n'aha Jizọs. Thank you very much. I know that it's not easy, and I know that a lot of people will come for me because I always say this. It is time everybody come together because a house that is divided against himself can never stand. There is no two ways about it. There is no how we try to paint the scenario for it to look like things are going well. Things are not going well. Things are not working well. And I really appreciate this, our brother. And again, he still stand in a better chance to bring things together. If you see what is going on, it's not easy and it should be. Should not be. Mazi Nnamdi Kanu have suffered a lot. Build everything, arrange everything, dedicate everything, design everything, decorate everything. And at the end of the day, all what we get back, or what is going to be hearing, all the information that will hit him when he returns back, he will look so disappointed. Honestly, it's so disappointing. And everybody need to come together and make this thing work out. Everybody should come together and make it work out. Everybody to your tent, O Israel. Let there be peace for once. So my community people, that bring us to the end of this update. Do well to like this video, share and subscribe if you haven't. See you when I see you. For me to you, from here, I said bye.